kene ihe niile amashudu ji bili onye na-ekwu bụ high chief dọkịta ambassador Ogbuefi Nze Million Crocodile na Shield mma a na-esoro ijiji asị m unu na-ejeche nata ọ na-ahụ n'aka ndụ ọcha gọvanọ kọmishọna mana eji ndere m mana m emere m invite na ejidere m ejide to come to Enugu and I come ehichee m all the call niile mere ụbọchị ndọwara ehichekwere all the note niile m kwere ụbọchị ndọwara ehichekwere today bụ atọghapụrụ mụ na nwa na ikpe ama m. I greet you all my lovely friends and friends. Ọkwa ezi ikuku. Ngwa geenụ ntị. Ife a bụ gịnị? Voice note Nze Million dropụrụ ozugbo ọ pụtalụ n'aka ndị polisi Enugu. O wee na-akụ ndị amansi odo bụ ndị befa threaten na ha akwụghị ya n'azụ na ha sọpọtụrụ ya ọpụrụ na na-emelufe ego na-enyelufe aka mee nke a mee nke ọzọ mana anya nwezie ọnwụnwa ha sọpọtụrụ ya. Bageno ntị. Before I play the voice note, onwe ha onye amara eziokwu ifuru Nze Million akaụntụ ya now na Facebook o mere delete ofu. Nke abụọ nke nwe klọb onye gburu mmadụ nọ n'ime isi na aka gị dị ọcha. Nze Million now oge izi ana m enyobu ya na ọ bụ ezie na ọ bụ asị but na after my own incidents with him I know that the man is a criminal, very born criminal. Mana ọ na-ewe oge ije Enugu bata bụ gịnị bribe oge emesịa elu Abuja mgbanwa I will summon people to bring evidence toe to toe hand to hand ka o si welu mee anya mụrụzi na aka ya ọ dị ọcha ka ijele Enugu Nze Million onwe ifo bịa as evidence ka ọ gbalị gị ọkwuo ihe imelu o nwere ị gara ebe anwa maka na eji your wife ị ga die sọtụa pụta until iluola anya Abuja achịta my own people with evidence mgbe ahụ ka anyị ga-ama na ịdị free ka ịdị hot free. Ịma wetin every evil dibia na Igbo ga-ejele m nga every evil dibia ga-apụ na Igbo. Even you know na nga wadoro ọcha. Even you know na ịbụ evil man. Even you know na na-egbu mmadụ. Mana mgbe ilu ụlọ onye Abuja ịghọta oya watch get the voice notes. Today bụ atọghapụrụ mụ na nwa na ikpe ama m tell m ekene Chukwu maka ndị feel na mma eje na mma atọ ibere mee unu Ebuka a na-agọrụ achọrọ m ịgwa gị echeche m nata mọnwụ mana Chukwu na aja mana m emenụghị ihe ọjọọ gị na family gị mana ịkpụ m n'ọnụ ọwatakịrị ka ịbụ nke m nọ ọ bata ha mụ na gị papa gachi hụ m gorie blọk m akwụghị ya ụgwọ mana amanshuru nyere gị ikike ịbịakwa ebe a na ị na-akpụkọ uturu n'ọdụ ka o were ihe ịbụ mana ihe ewu nothing ihe ewu dustbin ihe ịbụ bụ nọ dustbin. Ife nji agwa gị okwu a bụ ifere ga-eme gị mekwe ndị gị na ya so. Anaghị m ekwu okwu a n'iwe mana ana m ekwu na azara m ọzọ mmadụ kwuru n'eziokwu ya okwekwere and I'm so disappointed na some amanshud bụ ndị na-ebelieve my truth believe na m na-egbu mmadụ nwee isi amanshud niile ruo ma ihe niile nweta ma arụsị still ụfọdụ ebelieve ho mana onye m nekwa ahụta m anya na-abụ ọgwụgwọ anya takpọ ụdị a very big insult amanshud mere m ụfọdụ I'm so surprised on that. Omeiwu ukwu na Nshodo bụ somebody yere m ọrụ na local government mana o ji otie igwe ọgwa ha Nshodo esoro m gụọ webeghị Nshodo mere m ụdị ebe ahụ fụ agụfụ ụlọ
esoro m gụọ so okwu ego moto eji ije ke ndị mmadụ ego n'Enugu chairman Chudu niile na-ataba nwa liwe ihe iwe amaya which is I did mee ya ugboro na-abụ to support our man show. Arụwalụ hall eme donation ebe a akwụrụ ma akwabara ụzọ eme donation ebe a akwụrụ ma mana ihe dapụtara m amanchudu na na-eyo m ka o yi azụ akwa ụfọdụ ọbụkwa niile ọkwe ndị kpọrọ m n'azụ si n'aka m dị ọcha mụ jee n'ọwa eke eme m wee ndị si na ọ na-abụ ugbo bụ ha ga-akọ na ọ bụghị m ga-akọ ugbo mana ihe nsọ ebere ọbụla mmadụ kpekwere m ka a na n'isi ikpere m mmụọ ka a na n'isi na ụmụ ya ikpekwere m njọ ọ ka a na n'isi na ụmụ ya maka na onye eme ihe na ihe eme m invite n'Enugu on Wednesday. I come back on Monday. Back on. So even you could have why am mother na man should can I make progress? I'm on Bakaboon. All I had to do away of I'm so disappointed. Some people na man should. We share Ebuka na go. Occupy your equal will in Avon. Mana chukwu na aja iwe ike ilu ka m n'ụwa edecha maka na ịla ike onye dị mma iwe ike na atụ swell ike na atụ you cannot grow ọmụ gwara ya mark my word ekekwe m agwọrọ ya n'ọgwụ ekekwe m ekpere ya na emere ya n'ihe ọbụla mmekwe aja na amanchudu mana ọgwọ mma nga ọrụ n'afa ikiri m n'ohobo ikuru m na dishin ọka ha dịnatara na mma n'ụwa niile mark my word iwe ike ịgba moto iwe ike ịrụ ụlọ chukwu na aja ka eme maka na agba moto ruo ụlọ ikpọ ogwu ego ahụ cannot come to you ọmụ abụze million crocodile na-agọrọ gị ọfa ọ bụrụ n'ọgwụ ọ bụrụ n'ihe a na ekpere ka m na-ekpere ebe ọ bụ na m rụtara ụlọ gbaa moto isi na ihe mgbọrọ bụ ogwu ego chairman Chudu chikwue ka ahụ na egburu m na akụturu ụlọ m nwatakịrị bụ ịbụ nwansị nwa ka ịbụ iwe ike ịgba moto iwe ike ịrụ ụlọ ọkwa na m mere ibe ahụ i kwuru na m mere ọkakwa agaziri gị o ikekwa arụ ụlọ gbaa moto ma ọkwa na mgbe egburu mmadụ ụbọchị ndụ mmeji mmadụ bụ ogwu ego na mgbe emerighị kidnapa na mgbe ezuru ha oshi na amanchudu mgbe emerighị iwe ọjọọ ma a na-agaba Ebuka ngwụrọ ga-aka gị mma otu a m gwara ya ka ọ dị ọmụ kwuru ekenekwe m unu ya gazie